m dịka o si agagasị n'obodo anyị Naijiria ugbu a na ya ị ga-aghọta na ọtịma dị na Lagos na mpaghara Lagos ị ga-aghọta ka ndị uwe ojii si enye nsogbu gbasara ntaramahụhụ ndị uwe ojii na-ata yawu ndị obodo dịka esi ekwu a na-asị na ndị ahụ ndị kwesịrị ichekwa obodo ha wụ ndị kwesịrị na-emegide ndị na-akpagbu ndị mmadụ ahụ gị n'ụzọ akwụsị gị kwụọ gị ihe tie gị ihe tupu obere ajụjụ a ga-ajụ gị were obi umeala asa ka mere ka ọtụtụ ndị ama ama dị iche iche ji tinye ọnụ ha na ihe gbasara okwu a ịhụ iji hụ na gịnị ịhụ na ebelatara ya n'obodo anyị bụ Naijiria mana dịka o si wee dị m ga-akọrọ gị ya bụ akụkọ ya n'uju akwụkwọ gịnị ndị ama ama dị iche iche ndị ke na-etinye ọnụ ha na ihe gbasara ndị uwe ojii emekpa ndị obodo ahụ tupu anyị anụbụ nke a ma anyị ga-aga gbarịtụ obere egwu nke Slim Brown kpọrọ nke m ka anyị were ya megide mepe ya bụ oge aṅụle ka o ike gaa siriri werere ka anyị were na ihe love wee megide ka ebute ya maka na ọhụ one love anyị kwesịrị na-egosi onwe anyị ịhụnanya ebe ọ dị ukwuu ka anyị ga-ekiri na egwu Slim Brown. Ana m anabata unu n'obere ezumike nke anyị gara na oge aṅụli echefukwa na ọ ka akwụkwa n'oge aṅụli na Isimbido telivishọn ebe ihe niile na-eme ọnwụ na ị ka na-esonye anyị ugbu a mba okwu ka dọrọ adọrọ maka na ya atọpụghị ebe ya bụ ngịga ka amara ka o si wee dị m kwuru okwu tupu m aga obere ezumike na ọtụtụ ndị ama ama etinye n'ọnụ ha na ihe gbasara ndị uwe ojii ịdị na-emekpọ ndị obodo ahụ otu onye ka na-akụ egwu ka a na-akpọ Ikechukwu mana aha m na ya wụ ofu isi anyị ya ga-adịkwa ka ofu ihe ya wụrụkoziri ya nwa amadi ekwuola okwu na gịnị na oriju ọbụla ya na ndị uwe ojii a ga-eme mmekọta na ha ga-achịpụ ya maka na gịnị maka na ọ na-ekwu na ọ bụrụ na ị chọrọ ịgba mmadụ ajụjụ ọnụ na o were ka esi agba ya na-enweghị onye na-enye gị ohere iti onye obodo ihe mana akpọghị ya gaa gịnị ụlọ ikpe n'ọnụ ụlọ ikpe ka a na-eme ihe niile ama onye ahụ ikpe si gị aka gị dị ọcha ma aka gị adịghị ọcha ọwa ịkpọrọ onye ahụ ịhụ onye ahụ n'ụzọ obere ya mere itiwe ahịa mewe ka ahụzi ọ bazile ihe ọzọ dịka o si kwuo ọ na-ezipụrụ ndị uwe ojii ozi si na gịnị n'ụbọchị ọbụla na o zitere ha mee ya ụdịka ya na ihe dị abụọ otu ga-eme ya wụrụkwa ka o si kwuo okwu onye ọzọ na-emekwa ihe ejije a na-akpọ ọmụmọtala ekwuola okwu banyere ihe a ọfụma ọ na-adụ onye isi ala na osote ya ọdụ si na gị na ha gbalịsi ike ịhụ na emegịnị elebara anya na ihe gbasara nka ibele anya na otu dịka o si dị ị ga-amatakwa na dịka ụfọdụ si na ka Ikechukwu na-ekwu ya na ọwụ ndị ama ama ndị ọzọ ha na ha ewebeghị enkaụnta ha niile emele nkata mana ya nwa na-agwa gị nke ya sị na gịnị na eji ọ ga-enweta ha n'iru ọrụ ụbọchị ahụ amara mbe na-abụ nke bụ oke ya wụrụ ka o si wee dị kedu akụkọ ọzọ m ji wee bịa n'ụbọchị taa ọkwa akụkọ gbasara Simi na Adekunle Gold ịma dịka o si ekwu m na-ekwukwa ya m na ka m kpọbatakwa ya na ihe gbasara ndị uwe ojii sokwa na-anwụchi ọtụtụ ụmụaka ndị na-echi ụzọ na-adịghị mma akpata ego ndị ka na-apị aka n'igwe iji ya na-egwupụta ndị ọcha chaa ụfọdụ na-anọnyere ha ndị ụfọdụ anagwa eme gịnị a na-anọnyere ha Simi ekwuola okwu na gịnị na ọ chọsị ka ndị na-apị ụmụ ihe ndị a were na-eme gịnị na-aga egwu ya ọ sị gị na ọ na-ekwu okwu ọjọọ gbasara ha mana ọ chọghị ka ha mee gịnị ka ha na-ege egwu ya ofu onye zigara di ya ozi si na o chetakwara mgbe tupu ya eme gịnị ụzọ emepere ya o chetakwara ụdịka ọrụ ọ na-arụ ọ bụrụ na ị chọrọ ịmata ụdịka ọrụ ahụ Adekunle Gold ya eme maka ị ga-esi ime ego ị ga-aba gị chọpụta ya bụ okwu mana ka ya bụ ihe si agagasị mana dịka o si wee dị anyị ga-aga gerenu egwu Zoro nke ya nwa ada Simi kụrụ akpọrọ ka gịnị 10 plus ka a marakwanụ ma ya ọ bụ Simi na onwe ya ọ dịkwa stainless ma aka ga omere gịnị ọ dịkwa ọcha